Onigura mbonuro bike ogebilita ogebili na-enweghịrị ọbụla onye kwere ekwe anwụ onye kwere ekwe anwụghị anwụ mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite ọ ga-ebili na-enweghị ure onye kwere ekwe anwụghị anwụ Mọgabiri nwụọ mụrịarara nwụọ doro anya onye kwere anya igwe Jizọs keno n'ime mgbe onye na-ebilite n'ọnwụ na-ebube onye kere ndụ ya kere ọnwụ onye si n'ọbụ ya karịrị ọnwụ ọ bụ na onye tara amoosu ọ ga-anwụrịrị o nyere ọnwa lele n'ụwa ma onye kwere ekwe nwere olileanya Abata Lorulaka is one I work as an Abata Lubia. Madam Mother. Ababiri Elder Emmanuel. I think the game of African noise. Jesus can only
I'm an here, but I'm only trouble. Where's the man you know? Okay. Odoziri ai ebo bibi memesia ai Jesu konala o memesia ai Jesu konala o Chineke onye nwanyị Chineke nna nke promife ihe anyị na-enye gị ekele anyị na-ebuli gị elu anyị na-achọ gị mma onye nwanyị taa n'ime ọnọdụ niile ka anyị na-enye gị ekele mana mkpụrụ obi anyị na-agba ọbara n'ụtụtụ a n'ihi mkpọrọ nke mkpọrọ nwanne anyị nwoke bụ ogwugwu nwoke onye nwanyị Chineke anyị enweghị ike ịjụga ajụjụ ọbụla n'eziokwu gị mere dị mma ekele dịrị gị n'ihi ndụ gị nyere ya o were tie ndụ a bido n'ogologo o were tụọ ụtọrọ ụbọchị ndị anyị ga-akpọke n'okpuru anyanwụ a onye nwanyị Chineke na nke pụrụ n'ife ihe ọ bụrụ na oge a ka anyị na-achọ ka anyị n'ime ofufe nro ịdọnye arụ ya n'ala anyị ayọ amara nke gị Chineke gosi ntụkwasị obi anyị na-achọ ka ịnọnyere anyị na nwantị ntị obi agaghị na ngwuru
nsọ gị ndị ga-ahụ anyị tọrọ mkpụrụ obi anyị bịara onwe gị nso onye nwe anyị Chineke na nke eluigwe ndị niile nọ n'ụzọ iche iji ọzọ n'ezinụlọ anyị mara ikenye ha nchemawere ha ga-erute ebe a n'udo na-enwe mkpụrụ obi ọbụla onye nwe anyị Chineke na nke pụrụ ime ihe anyị na-ekwa gị eluigwe kpọrọ akpọrọ ka anyị were jụọ ozi a n'aha gị nke ọ ga-abụ na nchịkọta na-adịghị elu otuto n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Nobody again will put it. She's a minor. N'ime Jesus Christ, anyị anabata anyị Elder Emmanuel maka ofere ili ya. Ya site na ntụkwasị obi anyị nwere n'ebe Chineke nọ, onye na-enye ndụ mere ya ka o welite ya na ndị nsọ n'ofufe oke. Na ike eluigwe gị onye nwere ike n'ebe ọnwụ dị, ma nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ ka ọbara gị Jesus Christ. Wee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze eluigwe gị. Kwuo ya n'imeri anyị ka mmekọ nke eluigwe dị anyị ma na-ego okwukwe anyị dịgide n'ebe ọkpara gị nọ, onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ site na Jizọs Kraịst onye nwe anyị. Edebere m Chineke n'elu m mgbe niile, ọ nọ n'aka nri m n'ihi nke a agaghị m ada. Emmanuel ụkarị n'anya n'ime akwụkwọ ekpere na abụ Eliana onwego ihe metụtara ya na mmụọ ma ọ bụ ihe metụtara ya n'obi ịhụ abụ a n'anya rinne. Abụ a sị na Kraịst na-abịakwa, ọ sị bịa ezi udo dị ngọzi ya onye nwe anyị ka ọ bịa na ndụ gị dịka ị ka na-eku ume n'oge a.
ọ bụghị mgbe nwụrụ anwụ. Anyị na-aga eluigwe, isokwa aga eluigwe, ihe sọrọ ekwensu ya mee. Anyị na-aga eluigwe, aka gị ana m aga eluigwe, isokwa aga eluigwe, ihe sọrọ ekwensu ya mee. Anyị na-aga eluigwe, isokwa aga eluigwe, ihe sọrọ ekwensu ya mee. Anyị na-aga eluigwe. Coronavirus. Igwe mmadụ na-agba ọsọ mana Emmanuel nwụrụ. It doesn't take up to 1 week. Abịa na be m sị na ha ga-eni papa ha na July 17. July. Ekwuru ya okwu abụọ. Mana onye ọbụla nwere ndị bụ Emmanuel ụzọ nwa mana enibere fa. Maka ọ bụ recent ka a bịa na-etinye gị na-etinye date. So na anyị na-ekene ezinụlọ a. Fajụ ha zọpụrụ ukwu okwukwe. And Chineke mee ya nye ha n'aha Jesus Christ. Abụ anyị bụrụ tupu anyị amalite ikwu okwu a n'oge a. Abịa m ebe a na-aga through the tribune, na-aga through the biography. Wee fụ abụ Emmanuel ma gịnị fụkarịsịrị n'anya. Si ebe ọ fụkarịsịrị abụ a n'anya ka a rapụzi abụ m tinye. Ha were abụ a wee si ya gaa nke gịnị gaa nke ọma. And I want to preach from ebe o ji wee na-emekarị isiokwu. Ọ bụrụ ya ka anyị kwado taa, but we want to preach from that place. Bible says no help will know Psalm 90 verse 12. Hallelujah. Teach us to number our days, O Lord, that we may apply our hearts unto wisdom. So to make I marry go to Potiai. Carry well make hope you on me again. Hallelujah. Only open an employer was the young here. Of course, mmadụ nwere ọtụtụ amamihe dị iche iche. Ụfọdụ nwere amamihe ka ha ji wee na-azụ ahịa. Ụfọdụ nwere amamihe ka ha ji wee lụta ezigbo nwaanyị. Ụfọdụ nwere amamihe ka ha ji wee na-arụ ụlọ. Ụfọdụ nwere ọtụtụ amamihe dị iche iche. Mana ọ bụrụ amamihe nke ụwa ka anyị chọrọ ikwu n'oge a. Kama nsị ya ọtazikwara okwu Chineke. Ọtị ya ọga ihe, adọm chọrọ na ị na-aghọta ihe ndị na-ekwu. Ị na-efe dị otu anyị neta ya na igbuo ya sụrụ ya n'ọkụ. Gari wetara Chineke abụba ya. Ịghọta ihe na-akọ. So that singular act. Bible say iwe Chineke wee dị ọkụ megide Sọl. Maka na o ji amamihe nke ụwa wee jee n'ebe ihe nke Chineke ma gịnị n'ebe ihe nke Chineke dị. O wee na-ewute Israel na ha nwere eze. Tupu o wee dapụta n'ezinụlọ Jesi. Bible sị Chineke wee sị Samuel bilie gaa na be Jesi. Aghaghị m igosi gị ihe na-ahị megene ihe na-ahị me. Ihe niile yiri onye n'anya Chineke. Gịnị mere dịka ji wee gbosi olu gị ike? Onye nọ na-ekwu okwu. Onye ọsị na Emmanuel ka a ga-enyi taa. Hei na a na-etetekwa nwoke a ha dị n'ụmụaka na o nwee bikọp. Ọ na-aga ụka ha majuoro ya n'azụ bikọp gaa na Emmanuel Church. Ọ na-ana ha majukwere ya na gị n'azụ bikọp. Unu ndị na-achọ naanị ịrịbama agaghị ahụ ebube Chineke. Naanị ndị kwere na-achọkwa niile ka onye na-eji ya ụwa wee nara okwu ya dị nsọ ka enwee ike ya. Hallelujah.
na ndụ a na-agha egopụta ọ bụrụ na ị nwere ike na-agụ iji onyinyo gị na-eso gị onyinyo gị anwa nọ na-erekọdụ every of your day. And I will always tell people the life you live where people see you is not the real you in you. The real you in you is the life you live in the secret where no man sees you. But no more of what I na da bossy. Anya de kora na toe na bale obola nte de kwa nke na de yeje na mgbe ọ dị onye ọbụla na-ele gị ọ dị onye maara gị mgbe ọ dị onye ọbụla maara gị ọ bụrụ na ị maara nke a na mgbe ụtụtụ a yi onye nwe anyị ka o were ama ya biri n'ime gị kwupụta dị ike gị na-ezu oke gị n'iru Kraịst ka o wee mere gị amara. Baịbụl gwakwara anyị na ọ bụ ọkụ na-ere so na ọ bụrụ na idozie ndụ gị nke ọma na ndụ a ị ga-enwe ọṅụ na mgbe ikpeazụ. Ọ bụrụ na ị nọ na ndụ a che na ọ bụ na ndụ a ka olileanya anyị jedebere ịma na ịbụ onye kwesịrị ike eme ebere ka onye nwe anyị gozie anyị gozie idozi ya mee ka anyị niile ghọta mkpa ọ dị idozi ndụ anyị dịka Emmanuel gwara ya okwu a na mgbe ụtụtụ a ka ọ bụrụ ihe ga na-akụ mgbịrịgba n'ime ndụ anyị ka anyị wee welie ata eto wee ruo oge nzọpụta guzoro n'okwu gị. Jizọs abụ nke
then exactly on 10th of July watching Tiomaka Okama ha kpọnyere mbụ nwa di ya na m wee sị m na ọ bụrụ na mekaniki abịa na nchirike moto atinye ya na moto ya dịrọ mma o mechaa chikata asụ nkere ife o kwuru nsị a na ọsị nchi mekanik fi ọ pụọ mgbe buru moto ahụ na mgbochi ntụ tiki na estata moto maka na manya pikọp ya mbụ nọ na vileji mgbe buru moto ahụ ka mgbuche mekanik buru moto ahụ pụtara ụzọ mmadụ moto ahụ on 17th of July 1999 I'm on suspension. Are you getting me? Now, man for papa na Lagos, akora kan uzo. Mbope uzo, oburu no diobara nne ogam na papa so bia Lagos. July 17th, 1999. Mmepe uzo fun nwanne diobara nne ogam. We say brojo, ibe Lagos, oku ogafe, ama ni yoku baza. I'm for say consider that be ibe Lagos. Owe wu mo gbo ma to ba hanya na o ge wu na nduma. Before money ihe na okuru nya na ani. Agota mi ihe na emenu. Oga mbu na mu we bete se ni mu no waputa. We gara papa m. We se ngwate kwada ahia. Some India. Are you getting me? Now no we si eba ha. Gaba ahia na Alaba International. Ana mo gala ahia ha. Patara mboda afọ azimia. Na so ma ihe o na lokọ ni ihe. Mana me check here. Okokoro the mark na dia. So Gaha Gafe, when in 2002, after 4 years in Nabato Boda, Ogan will put on 1 bag of rice. Simple, not my parents. Mburu rice abata, almost on the bamba, in a year for that, the owners of Mechi. Eda Okada Kusen na January, na 22nd of December 2002. Umunem Putakenesian Nonuza, Mpam Wesiba Puta. Use on Jerome Pukan Kenema for your second rice. Nse na kwa gam punyere mu oseme de sure. Nse na esi oku diru chukwu na mo na gam punyere mo simo ke bataba no. Ji afo bo on 23rd. Osim banye kene machine no nwere ba igeje. Mbanye machine ma no program go bu meje. Olu ebe ahụ wee si anwadi na no. Na nwa abatara nya buru rice bata small go punyere ma ezi oku. Isa no for say ya punyere ya. Osimo ke no ka mmare ga iridi enwu ni ihe ọma ha. Osimo ke no, how to say that place they want. Now the thing that made nchọpụta na onye anụnwa na ihe ọbụla ga-eme ka afọ ahụ eji mara ya bụrụ ihe eji eme ihe akaji na ọchọghị ya na ndụ ya ka a gara igbu oge anyị eme ọgụdụ egwu bụ nna m adị m efe bikọs nọ na nke ọ bụ ama m ya so onye eziokwu ka Chineke gọzie nọ n'aha Jizọs Onye na-ebube